abụọ ụmụ 4G ụmụ nwanyị maka emu na-asị Chinwe ebili abịakwala ọzọ 4G ọkwa 4 godly ọkwa 4 gigabyte 4 godly ụmụ nwanyị ma Chineke ụmụ nwanyị na-ata egwu Chineke ụmụ nwanyị na-etiga Chineke na ihe niile ha na-eme n'ụwa ha nọ biko ọkwa ụmụ nwanyị abụọ ọhụrụ ndị bekee na-akpọ today's woman nke anyị ji bịa n'ụbọchị taa pụkwara iche maka ụmụ nwanyị anyị kpọtara n'ime ụlọ taa adịghị iche ọ nwaanyị chọrọ ịnọ onwe nwaanyị na-akpata ego eleji di elekwa ụmụ elekwa ezinụlọ ma ndị ke na-alụbekwa di na-elekwakwa ma di ha ọha bịa n'ime ụlọ taa ka anyị na-anọ ka ọ gbasa ụmụ nwaanyị abụọ ọhụrụ ndewonu aha m ka bụkwa Chinwe ebili tupu m na-aga n'ihu ka m gaa na ha ji ọnụ ha kọwa onye ha bụ ka ụnụ anyị nọ ya n'ọnụ Chinwe ebili nne mana m gị na-aza kwin mana ị ga-agwa Igbo wee Igbo inyewa ahụ gị ejirima na ihe na-eme aha m Kwenọra Chinenye Ikeọrụ abụ m onye Imo steeti n'afọ nga ọkpala lokal gọọmenti ama Igbo ngwuru ọ dị mma nga ọkpala ndewo nne ndewo daalụ nwanne m nke ọzọ nọkwa n'ụlọ ọ ga-eji anya ọnụ ya kpọọ onwe ahụ aga m akpọ ahụ ya nne onye ka epukwa ele ebe a na-alụ nke ị na-eme aha m bụ Judith Nnadi esi m Delta steeti pata ha na-alụ m n'Imo steeti n'ebe n'Imo steeti n'ike eduru na famili ebe nọ ka mma ebe na-alụ gị ihe ishi n'Imo steeti ndewo na famili eze Nnadi ndewo nnọọ n'isi bido TV ọzọkwa nke nụrụ bịa n'ụta nke a na-akpọ ụmụ nwaanyị abụọ ọhụrụ today's woman Judith gbagodo m ka ihe hụrụ gbasara ụmụ nwaanyị abụọ ọhụrụ ụmụ nwaanyị abụọ ọhụrụ as ndị English si today's women ụmụ nwaanyị dị n'ụdị iche iche onwe ndị ụmụ nwaanyị na-alụbeghị di nwekwa ụmụ nwaanyị ịlụgonu di nwekwa ụmụ nwaanyị na-arụ ọrụ nwekwa ndị di ha si alụ n'ọrụ ka ha lekọta ụmụaka n'ụlọ nwekwa ndị na-alụ na-eji ọrụ ha na-alụ na-ehepụ na-enyere ndị di ha aka na-enyekwa ezinụlọ aka n'ụdị dị iche iche na ụdị dị iche iche eleghị hụkwa na ụmụ nwaanyị abụọ ọhụrụ taa kwekwen maka ịnwe ndị abụọ ọhụrụ ama m na-elebeghị di ndị ke na-alụbeghị di eleghị gbasara agwa ha ile agwa oge ugbu a n'oge mbụ eleghị ihe dị iche na ụmụ nwaanyị abụọ ọhụrụ ụmụ nwaanyị abụọ ọhụrụ anyị mara mma nke ukwuu unu mara mma anyị mara mma nke yes ndị mbụ mara mma o enwere ha umeala a mara ha mma nwee umeala agba ha amaka but time anyị na agwa anyị this time o mere otu ọ na-adị mma anyị abịa juo anyị onwe anyị eju anyị afọ anyị amaghị anyị na-eme shakara ebe ọwara niile onwe anyị eju anyị afọ but ndị nne anyị that time onwe ha o nwedara ha umeala mma anya na-eme anya na-eme anyhow anya na-adị enwe respect ebe ndị tọrọ anyị nọ anya na-enwe respect ebe ndị tọrọ anyị nọ ndị ọba anyị ga-egela ndị mụrụ anyị ntị anyị ewere onwe anyị bulie elu metas ụwa ọwa anyị nwụwa nka pọta ọwa anyị nwụwa nka so ụmụ nwaanyị agba ọhụrụ this time oge nke nna anyị ha dị mma karịa oge ugbu yes oge nke nna anyị hụ dị mma karịa oge ugbu a anya ụfụ na anyị ihe niile anyị na-alaik ihe dị mma nwaanyị hụ nwaanyị ibe ya ọ na-emere anyị nwo but time ahụ mma anyị hụ mụrụ anyị anaghị alọvụ onwe ha gather together mee ekpere were Chineke buru ihu but time na this time our age anyị bịa anyị na-agarị chọrọ ka igbo nwaanyị ibe gị ga-enwe ihe dị mma ị ga-alaiki ya ị ga-ahụ nwaanyị ibe gị gachi ya nwanne m maka ihe a dị mma ga-emi ọnụ chọrọ ka ị jedebe ya ị ga-echekwana ihe ị nwere ka o zuola gị ihe nwere ka o zuola gị adịghị iche
iche omume hụ this time ama m Chineke ga-help anyị this time kagide anya wagide anya and no respect asị m Chineke ele anyị ebere ka anyị na-aga n'ihu marakwanụ uche Chukwu sorokwanụ mụrụkwanụ ihe nne anyị na nna anyị hụkwụzi na that time but ugbu Chukwu ga-help anyị. ị na-ekwu ma ndị ka elụrụ di ma ndị ka na-alụbeghị di ma ndị ka lụrụ di o ma ndị ka na-alụghị di Chineke mere anyị ebere ha sị gị ahụ ụmụ nwaanyị agba ọhụrụ amakwa ndị abụ abịa ndị ka lụrụ di agakwa amatasa alụọla ahụ di ha nọrọkwa ha ewere aka gbalie ele eme kọmpetishọn ebe niile anyị alụọkwala ahụ di anya nụkwa ha said anya ndị ka ụmụ agbọghọ bịakwara ndị alụghị di anyị bịakwa anyị ewere anya welie elu na-edom aka ọkụ esi ọfa anyị ga-eweda nwaanyị ala anyị edom nwaanyị elu. Ndewo Nneọma ka ọtụtụ gị dịkwanụ oge ị na-eto kedu ụmụ ihe gabigara ma n'ụlọ akwụkwọ ọ dịghị mfe maka ụmụ nwaanyị ụda otu na osi ekwu ụmụ nwaanyị abụọ ahụ ụda ememe ha sị gị ịga akwụkwọ adịghị izi ịkpata ego adịghị izi oge nke gị oge ị na-aga akwụkwọ eme ihe dị iche iche na nwa agbọghọ ele otu ọ dị oge m na-eto agbọghọ ọ dịghị onweghị ihe dị iche dị too much because mpa anyị a ekweghị dịka anyị gụọ akwụkwọ na obodo amụ anyị like my own father ọ kpọrọ anyị gaa n'ụlọ akwụkwọ ọzọ dị nso n'obodo ha mụ anyị so anyị gụchaa banye na university agụchala university mahadum mechaa mahadum anyị abịa ime ịsavụ ala anyị asavụsị ya nweta di so ịtụ agbọghọ the time anyị nọ na school ọ dịghị ka oge ugbu a ọ dịghị ka oge ugbu a eleghị dịkwa n'iche na oge ị na-eto agbọghọ na oge ugbu a na ụmụ agbọghọ nọ na oge anyị na-eto agbọghọ anyị nọ n'ụlọ akwụkwọ ị ga-enweta enyi like enyi nwaanyị o nwere ike help ya ọ dịka nwanne ofu na ofu nna m ụlọ abụọ pụta ọ dịghị ụzọ oge ugbu a enwere ike nweta enyi nwaanyị oge ugbu a ọ bịa ụlọ gị ọfụ etu isi mee your house etu ụlọ gị dị fụ ụgbọala ị na-agba fụ etu di gị si elekọta ihe n'ezinụlọ gị anya ụfụ iwe nwere ike plan adịghị ibu put things tinye kọashịrị ife ị na-emehụ na ndị ime so that na di ya na-emekọta ihe n'ezinụlọ gị ga-abịa nwee obi nchegharị n'ebe ị nọ oge mbụ na oge na-abụghịzi otu eme ije ọha aha today's woman ọha na-ewi eziokwu mana oge ị na-aga akwụkwọ Queen emere ihe dịka ụmụ ihe ọdachi nwetaga ịmana ụmụ nwaanyị na-aga akwụkwọ oge ugbu a ndị fọ nọ n'ụlọ akwụkwọ tupu ị na-ama ha bụ afọ imepụta tupu ị ma ama ha pụta na n'ụlọ akwụkwọ agụsị ije ọha ha sị ego anọ oge nke gị ọwa ego anọ ma gị gaa akwụkwọ ka otu si mee ya oge m gara akwụkwọ m agara m akwụkwọ m gaa ya ọfụma agaghị m akwụkwọ nje na-agagharị one month to another agara m akwụkwọ m nkụ m zụrụ m ọfụma rentiala m ụlọ ma aga akwụkwọ m jee skuul ma bata agụchakwa nna m akwụkwọ m gakwa youth service gakwa ya nke ọma ebe m savụkwara ọwa bịa okwuta ndị Yoruba ha ewekọm ọkwa m maka karata nwafọ Igbo because m na-achị ebe ọwara m gara m na-emeki friends aha m Queen because ana m ajoku wute onye ọwara niile so ha ewere m asị nwa ha alakịghị m anything ndị Yoruba ewekọm m even m alawa m ụmụaka everybody ewere gift nye m everywhere adị m happy school m gachara enweghị m problem alakịghị m anything even nlaki dịkwa anything mama na-ejielu onwe m were mmiri ṅụọ ihe kwụ ụra gwa akwụkwọ si Chineke ọ ga-adị mma but omeghụ m na-akpara akpa na-agbagharị up and down but ekelekwara m Chineke agachakwa ya n'udo apụtakwa ichere na oge ugbu a nke ihe ụmụ nwaanyị agbọghọ kịta ji agbagharị kama ha ga-anọ gaa akwụkwọ gịnị na-eme ya ihe mega ahụ all laziness anyukwu achọrọ ibilong ị ga-ahụ nwatakịrị nne ya di ya skuul ya chimọmi anụ m na skuul adị skuul na ọnụ ị ga-eme mgbe mere m buru akpa ọ gawa klọb from klọb eje nwoke na-edisive ndị were ego nne hụ diri ahụ si ha ji ego akwụkwọ edoma nwoke na arụ na-efid the guy
the guy a na-efi yes na-enye the guy iri ego nne na nna ya yes ego school fees ha na-eri the guy a na the guy awụkwa student like that akwa student nwa aga m alụ gị alụ ma gị masị bịara school ọ na-edisive gị sọ ọ ga-alụ gị nne hụkwala nwatakịrị nwoke si ya ga leg edome na room odome ya na room ọ dị the team vote nwatakịrị nwoke na-edome nwata nwaanyị ka nwaanyị na-edome nwaanyị this time nwaanyị before nwoke oja before nwoke na-edoma nwaanyị but na eji anyị na nwaanyị ga-aga ije ego ele nwoke doma na house ozi ihu n'ezi edoma ya onye na-emeji kịta ahụ ya onye mega na awụ onye mega oh yes onye mega ni mana ụlọ akwụkwọ akpọ nwoke edome ya na-enye mgbe na-enye ya dị nwoke aga m alụ gị alụ ma ọ ma ihe nke nwaanyị bịa agawala m skuul o dachi mgbanụ ma ọ mi mgba gaa n'ọfụma o ọ ga ya batakwa ma ọ mi eleghị isiri leelu ndomi ahụ isiri ga-ewere ego skuul fees gị nne ọkwu nke na ikwu ọ na-eme m so anụtụbedo m mbụ jidogodo okwu ahụ ikwu ị na-ekwu jido ya na m abịa okay ndị na-ele m n'ụtụtụ taa na ụmụ nwaanyị agba ọhụrụ ndị na-ele m n'ụbọchị taa na ụmụ nwaanyị agba ọhụrụ obiọma na-akpa m unu na-anụ ihe ụmụ nwaanyị abụọ nọ n'ime ụlọ na-ekwu na nwa eziga ụlọ akwụkwọ na-akpọ onwe ya ụmụ nwaanyị agba ọhụrụ ga ha kpọọ nwoke dome na rum na-enye eri ego ihe ha ga-eji aga akwụkwọ ha jee anyere nwoke eri anọ ego anọzi biko unu aga n'ebe ọbụla chere na anyị na-abịaghachi n'oge ugbu a anyị na-abịa